ya bụ amụma ime ụmụ nwanyị bụ ndị ọrụ oyibo na steeti a nnyocha na inye ha ọgwụgwọ maka ọrịa kansa na steeti a bụ nnọọ nke amalitegoro kpọmkwem n'ogige ndị ọrụ Jerome Udoji nke dị n'Ọka. Ndị na-achịkọba amụma bụ nwunye aka na-achị steeti a bụ ọkammụta Nnyocha Soludo na njikọ aka otu WHO bụkwazịrị amụma nke amalitegoro nke onyeisi ndị ọrụ na steeti a bụ barista Theodora Igwegbe nọ wee na-ahụ etu o si aga. Ka Joseph Egbeọcha kọchapụrụ gị akụkọ a. N'okwu ya na ya bụ mmemme ka ọkaiwu Igwegbe nọrọ chetara ndị mmadụ na ya bụ mmemme nnyocha arụike bụ nke esi na ya akwalite amụma arụike ụmụ nwaanyị site n'ime nchọpụta n'oge. Ka ọ na-eto nwunye aka na-achị steeti a bụ Oriaku Soludo maka inye aka hụ na a na-agbasa ozi gbasatara ya bụ ọrịa metụtara isi akpa nwa nwaanyị nakwa igosipụta mmasị ọ na-enwe gbasatara arụike ndị ọrụ oyibo na steeti a bụ nke mere o ji bagide ya bụ amụma nnyocha arụike n'efu. Ka ọkaiwu Igwegbe nọrọ gwazie ndị ahụ emere ya bụ nnyocha ka ha tinye n'ọrụ ihe niile ndị ọrụ arụike gwara ha na ya bụ nnyocha. Ọ gara n'iru kwupụta na gbakwunye ya bụ nnyocha arụike a na-eme n'efu n'ụlọ ọrụ World Health Organization WHO site n'aka onye ji kọdinetọ ya na steeti a bụ dọkịnta Adamu Abdulnasir kwekwara nkwa inye ọgwụgwọ ọrịa n'efu nyere ndị ọbụla enyochapụtara na ha nwere nsogbu. Obi bụ m sọsọ aṅụrị na m na-ekene nwunye aka na-achị Anambra steeti bụ Dr. Mrs. Nnyocha Soludo bụ onye ọ bụ nkwekọrịta ya na ndị World Health Organization melụ ụmụ nwanyị ndị Anambra wee nwee ike wee na-eketa oke na nne na-arụ nnyocha arụ a na-enyocha nke anaghị akwụ ụgwọ ka wee malụ ma ọ nwere nwaanyị nwere ọya n'ebe anwa bụ ọnụ akpa nwa ebe ụmụ nwanyị si amụpụta nwa. N'okwu nke ha ka emechara ha ya bụ nnyocha arụike ka onye ji ọkwa Director nke Administration n'ụlọ ọrụ Ministry of Economic Planning nakwa Budget bụ Oriaku Augustina Obiora nakwa onye ọrụ n'ụlọ ọrụ Anambra State Board of Internal Revenue bụ Oriaku Nkem Ejide nọrọ kene nwunye gọvanọ steeti a maka ibu maka ọdịmma ndị ọrụ na steeti a n'obi. Nwunye gọvanọ Her Excellency Mrs. Nnyocha Soludo so ya nwekọtara ndị ga-mesiri ka ụmụ nwaanyị maka cervical cancer because ogbugbo a lot of women so ọ kpọta ha so screen them so that onye ọbụla ga-ama na onwere na onwere obido n'oge onwe afọ anyị ha n'onwere obido n'oge ndị treat because treat editate earlier ọ na easy to treat mana ọ bụ na editate earlier ebe a ka ha si na ọnwa adị. Ya bụ mmemme bụ nke a nọrọ n'ime ya nye nkụzi arụike sitere n'aka onye na-ahụ maka ya bụ nnyocha ọrịa cervical cancer bụ Oriaku Grace Anyaọra ya nakwa onye ji ọkwa Assistant Chief Nursing Officer n'ebe a na-anata arụike na ya bụ ogige ụlọọrụ ndị ọrụ oyibo na steeti a bụ Chinenye Akụsọba. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.